Ndewonu umibonine. Ndewonu. Afọ mbụ maazị CMS na komazi. O tsakode. No much geta. I know wetun IGBO CNN. I'm nwakwa n'obi. Na wetun akọ geta. Gwagazie ntị ma nọ n'isi okwu anyị. Ekwentị iPhone 13 apụtala o. Site na ihe ndị anyị nọ n'aka ndị nta akụkọ anyị. E mere ka anyị mara na ekwentị iPhone 13 ọhụrụ a bụ ọgbajiri igwe kpọọ ya nkụ. Nwanne eziokwu. Ọ bụ ekwuzie ọgwụ na phone. iPhone 13 a bugasị ọtụtụ ihe dị iche iche n'ime ya ndị gụnyere ezigbo kamera eji ese ndị mmụọ foto gbam klọk eji ama oge Jizọs ga-abịa ọzọ iPhone 13 a ga-agara gosi niile nọ n'ụlọ gị mana eziokwu ọ nakwa akpọlite onye nwụrụ anwụ n'ọnwụ nke kasị nke bụ na iPhone 13 a na-akpọ onye nwe bụ Jizọs Kraịst direct n'ekwentị ya e mere ka anyị mara na iPhone 13 na dịkwa very expensive. Ọ bụrụ phone arụrụ for the poor masses. Ọ ga-alụ ọnụ. A gara n'ihu Yondes Lekwen ụmụ nwa highway ụmụ ọma ọsịsọ ka ha siri aka na ihe gbasara iPhone 13 a biko maka na ụmụaka St. Michael's Aba na ụmụaka Computer Village Ikeja akpala nkata ịra ụnụ ka ice cream ndị Cold Stone. Enweta mmadụ nraja ya bụ na ha ga-arụ ụnụ ihe asarara mmadụ ime ọkụ maka iPhone 13 ka a nakwa eje ebe anyị ngwụrụ ọkụ n'ọgba anụnụ ka a na-akwụzi na ebe a na-akwụzi ọ ga ebe a na-akwụzi ya bụ fa mecha gị ife anaghị gị ihe eji mmiri onye anyị ewu mmiri ọ bụrụ anyị nke ezigbo elu maka na ha ama m na ha abago n'ọrụ kịta ka ebe ha ruo afefe kụwa anyị na-eme esikwanụ ịmazụ otu ụmụaka St. Michael's ji eme ife ka ha si eme ihe n'otu aka ahụ a na-ayọ ụmụaka ọpụ iwe ka ha wepụ obi ha n'ihe gbasara ịnapụ mmadụ iPhone 13 a maka na iPhone a ga-eji aka ya ka ọ ga ihe tinka kọrọ pan ya wa na ọ ga-akụ gị ihe ka ụmụazị ọ dọrọ kakwara ibe otu ọha n'ọnụ sikwuo ya otu o si dị eziokwu anyị akọ anyị akọ n'ọnụ eziokwu ka anyị ji biri eziokwu anyị ji wee mara mana eziokwu iPhone 9 pụtara ebe a taa afụ iPhone 10 pụta ebe a nwụrụ ọkụ iPhone 11 apụta ebe a ka a na-agwara apịtị nke 12 pụtakwa ebe a gwụrụ nke 13 na-azịzi Chineke nna efe anya kwere nye dị anyị efe anya ga-ekwe nye nke bara kpamatis ke baba knockout nna makata inu dry osu egbe anyị fa na-ekwu gịnị na-ekwu adị m sure ihe m na-ekwu ndị iPhone na-weta okwu obi ọ dị egwu fa weta okwu obi ọ dị egwu ihe agbaba n'ime afịa jesụrụ iPhone 12 tupu gị na-eru ya dị ka eche aja anya iPhone 13 apụta mana ime na nkịta ga-ebere kịta ndị mmadụ agbụrụ n'fonu nụnụ ịbazi ma ekechara ga-agbụ na katọn sị gị na fon kelesị gị ife ndị ikecha na-eme n'aka ọrụ fa gwa ife anụ na agbụrụ ife anya akawacha ọ bụrụ ka ọ ha n'ọnụ itia frigid o rejiela maka na agbanyeghị ihe niile na-eme na obodo anyị bụ Naijiria arụkwa nwa ka na-emekwa imirikiti imi ndị mmadụ ka na-asọkwu ebe ọtụtụ ụmụ ikoro na ụmụ agbọghọ na-ere nsị on a daily basis. Enweela otu nke pụtara ọhụrụ nke na-ewuzi ugbu a na-akpọ celebrity tattoo n'olu bekee site n'ihe n'aka ndị nta akụkọ anyị. Emere ka anyị mara na celebrity tattoo pụtara mmadụ ise isi mmadụ ibe ya, anya mmadụ ibe ya, aka mmadụ ibe ya, ma ọ bụ ntị mmadụ ibe ya n'ahụ ya. Ọ dị egwu ya ka otu nwa agbọghọ bidoro ise ya bụ tattoo wee see isi otu celebrity ama ama na-akpọ Bobrisky. Imirikiti imi ụmụ agbọghọ wee see ezie celebrity dịgasị iche iche maka na aka dachi ha ego. Chineke na-ekwu gịnị ka nke a na-aga ọtụtụ ndị Naijiria enweela mmasị n'ihe gbasara celebrity tattoo a. Ụfọdụ chọrọ ka ese ha ebe ụfọdụ na-achọ ndị ga-ese ha ete. N'oge na-adịghị anya a ga-eseta ndị niile bụ celebrity na mpata ụmụ agbọghọ ma ọ bụkwa n'ọpụ ike ha oge na-adịghị anya. Anyị na-alụgba kepukepu na otu nwa agbọghọ eteela otu celebrity bụrụ onye ha £1 ya onye nyechichi ya mere o ji wee gbara ọsọ wee nwụọ sniper ka ọ ga gbuo onwe ya ka ọ nwụọpee egwu nwukwuru n'onye na-ewu fọ n'ụwa onweghị na-ewu fọ n'ụwa mmadụ ya esi wee pụta were see mmadụ na ahụ ya ka enye ya ego mma onye ejikwe nwayọ onye eje maka na onwe nne echekwa oge na-adịghị anya mmesi ekwu kọwara ha na-aghọta gị na-emere gị ihe adị ana m ekwu okwu na-achị were my own passion ine-eme ka onwe nne mmadụ Raki na ife anụ a mgbe e wetara m ife anụ edere afa gị na mgbe ndị ọgbaje ka wetara gị weta ka mụ na gị nwere Raki ji ya akwụsịkwa ihe ndị bụ wetara gị ihe ebe na-eri esụsụ gị nye mbred ka nta ife dị ụta ahụ adị
Nyembre kanta mana hidna. Video dah. Mana hidna mama. Ada mana geru namanya. Nyemina. Akan saya akan kemana lagi. Nyemina. Akan masuk ke Ivan. Akan masuk ke Ivan. Akan masuk ke Ivan. Oh ya akan kemana. Mana aku hina ngomel. Nyembre kanta. Emang kau akan sakit. Rakit dah baju. Iya untuk